ndị be anyị ekenekwa m unu oziọma ọdịnala na ABS 88.5 FM. Anyị nọ na Nkwọ Ichida dịka anyị si wee kwu mbụ na anyị na-agba mbọ ka anyị fụ na ebe niile osisi ọfọ dị n'ala Igbo na anyị chekwabala ya maka ndị si na n'ọfọ nọ ya bụ mkpa ha. Anyị na-agba mbọ ka anyị fụ na anyị chekwabala ya wee na-agagharị n'ala Igbo niile ebe ọ bụla osisi ọfọ dị ka anyị mee ka ndị mmadụ malụ na ya bụ osisi na ọka dị ndụ. Anyị wee bịa na Nkwọ Ichida taa ebe aja na nna ya ukwu, biko gwa anyị afọ gị. Afọ mbụ afọ Igbo ka ọ nke Nke Igbo Igbo na nke Igbo ka anyị na-eme. nke Igbo aha mbụ Okoye Umehiana. Okoye Umehiana kwa afa. O nwere oge mụ na ebe esi na nke a bụ ọfọ nkwọ. ya lee nkwọ nwunye Nkwọ onwe ya. ihe mba ọ ya nwere yes onwe nke a bụ okwu ya. yes Daalụ hinne. Ọkwali ọfọ dị ihe. ọfọnụ Ịma aha onye ọfọ a nọgoro nga. ebe na ahụ le ọfọ a Ezi ozugbo egwu ahụ na maka na anyị pụtara ụwa fim. Oke ịnọ agbago m aha oke ọfọ ọgbara onwe ya. agbago m aha ebe a bụ ebe aja wuru aja obi aja ya na-eji ebe a bụ agbago m aha Ọfọ onye chọọ osisi ọfọ ọ bịa ebe o nwere ike ịtụtụrụ ọfọ. gaa na isi edibe ebe ebe a iji akwụ ọkọ dị ebe a oke bụọ mmadụ abịa ewu ya ọ ji ọjọọ ebe nwere ikebe nye nye nke okay so iso na ndị na-enye ndị mmadụ ọfọ ebe a. ana m enye ndị mmadụ ọkwọ onye nke a na-enyekwa onye na-emeri ya nkwọ na-enyekwa ndị mmadụ ọkwọ. Daalụ hinne gwakwa ya afọ gị ọzọ. Afọ mbụ Okoye Umehiana. Daalụ nna m bụ Umehiana. Umehiana. Yes. Umehiana. O ji akụ. Agaghị m eji akụ. Igirigi mmọnwụ ijewa. Ndị be anyị ụnụ afụna the Oziọma Ọdịnala redio show na-agagharị n'ala Igbo niile ka anyị fụ na anyị chọpụtagasịrị ebe ọfọ dị, and anyị chọpụtara na ebe ọbụla osisi ọfọ dị nọ na-adọta osisi ndị ọzọ. Unu n'anya unu afụ na mango na-epu n'ime ya. Mango na-epu n'ime ya. Osisi ndị ọzọ ama m osisi ndị ọzọ gbakwara ya okirikiri. Obu egbe nọkwa na ya. Ya bụ na ọ bụrụ na n'ịbụ onye Ichida n'ịchọrọ ọfọ maka na asị nwa afọ Igbo ọbụla jide ọfọ jide ọfọ ọbụna ọfọ emere gịnị n'ịbụ onye Ichida gbaa mbọ nọ na Nkwọ Ichida ka ya bụ ọfọ dị. Ngwanụ ụmụnne m ka ọfịa dịka enwe amalị ya taa ọkwụnwanụ nwoke dike nwa ụgbọaja Oziọma Ọdịnala na ABS.